Glory in the women. I dedicate this particular cover to Chief Don Chekish. Esen na ya kemgbe simbe mi. Ayama. Igiri gogo ndị nwe m na bịa dọla m. Maasị Chief, hey. Ambadebela obega ahụ so onye gbagburu ya ni. Onye shirile kwa ya je. Ahụ onye obegarala. Ambadebela obega ahụ so onye gbagburu ya ni. Onye shirile kwa ya je. Ahụ onye obegarala. Ngwere lele shacha bala kono no. Demem lele shacha bala kono na. Ambadebela obega ahụ so onye gburu ya ni. Onye shirile kwa ya je. Ahụ onye obegarala. Ndoma ambadebela obega ahụ so onye gbagburu ya ni. Onye shirile kwa ya jije. Ahụ onye obegarala. Hey! Ndamagemanti makola na akụkọ. Ndị enyi m ga-eme ma balagba. Makola nụ ihe mere n'ihu mgbada ahụ ji ibe akwa. Hey! Ayama. O nwere oge ruru Baịbụl akwụkwọ nsọ anyị eji agụ. Jizọs na ndị azụ ya rigo oriri. Jizọs abọmụmazụ ya mmachi abụla nnọ anụ nna. Mmachi abụla nnụ kerelele m. Ofu onye n'ime nnọba anyị herigo oriri ga-eri m. Pita ekwuli ya, Masta onye ga-ere gị. Hey! Andureli Jizọs onye ga-ere gị. James ekwuli, Masta onye ga-ere gị. Iwe jumobi o Jesus ashimoku luo down. Nwayọ ka anyị ji ejega ndị Igbo mụrụ m dị. Nwoke ọkpụdụ detila otu onye n'ime nugere m. Anyị herigo oriri. Hey! Aja abala bụrụ na ndị nwe m ni. Ọhụ ya Jizọs gwara ụmụazụ ya aja abala bụrụ na nụ ahịa m. Sawa, hijele. Osha ya maga malele. Judas Elia, gali jeme boji ngumanya. Hey, o jere boji ngumanya mune. One bona ngoka manya, nde soja ke ono. Judas fire kwala. Awone ni dogala ke ka nwanye jere manya. Judas ya jupo. Hey, me ya ngora ya kufuko. Nde soja show we kole kiji nwanyị rega mmanya. Judas Elia. Hey, Judas akwange koloji. Ayama. Hey, alo wuri ayama. Onye shinde soja po Judas biakwala Aga majola gego, magishani master ge. Hey, Judas ohi karahi, ishage gajola mego. Judas shingo chelio. Hey, onyo ulam susura na ya oso master ni. Hey, nde soja shohi kara. Hey, hayama. Judas kwaria ya onye susura na ya chigishi. Ayahu Jesus no choka. Ndemwe mni. Moko keti la Judas ere na yuku o. Amoma Jesus abia na mmezu. Mwere amoma Jesus abia na. Enonda. Mase doche maharoro begwu mo. Judas ebe Jesus akwa. Akwa beka wonde soja jiri lamne. Awo wanga mo onya hu susuro no ya hu ibaga mi iwe. Judas ebela. Hey! Jesus she ambadebela obega hu so onye gbagburu ya ni. Onye shirile kwa ya je. Ohunye obegarala. Acholuka. Hey!
nne m hey eze nna ya wa n'ofesi mbe mi chifule gbachacha agbala kpọrọna hey dado nne m chifu cha agbala kpọrọna nye nkwa ka gala n'ụchacha agbala kpọrọna ma m bidoro biti egwu hey lele chifu don ọgbọma na mụ maazị dọchi nwa m ị ga-agụ ya agụ ịnọ na ebelebe chifu agụrụ naira n'otu chimaka chimaazị dọchi mmiri mo njere kọdụ egwu ụmụnna ihe ọjọọ ụwa karịa ihe ọjọọ akpọrịka ahụ gali magbama chifu nne m chifu lekwaghị mme ije jere dache kachim dozie ka ọhụ gbahụ uwe jari amara na mishe mechelu ụwa ọ gasarị mma chifule ambadebela obega ahụ nso onye gbagburu ya ne onye shirile kwa ya je onye obe garala ndọma ambadebela obega ahụ nso onye gbagburu ya ne onye shirile kwa ya je onye obe garala chọlụmụ were chief emena mma many years ago komre mma ndam papa cheke jagarela gema oku kemwi kiche onye furu yo tutu mmiri nona mpale chiefle tache kagarela gema henonna kagarela gema tache kujishuwe belebe yese na ya kembu nezimbe mi de mi wayama uliego na London hey onsu ije mekanyema hey ambade bela chifu bega usonye baburu yane onye shiride kwa yaje ohunye obegarala awukembo awoka to supportorum na cheken lemle biakwala maka nna gị cheke mecho garima enuna suga tamisha goto kwala amba debela nwanne amamam hey chifu ton chekeshi zimbe mi wayama hey amba debela obega hu sonye baburiane onye shirile kwa yaje onye obegarala. Thank you very much for watching, and of course you can follow me Marcy_Dodge. Respect to Dedim Foreigner Ezebungu, one of the pioneers of modernized Bongo beat. Respect to you, sir. Peace out.